Akwụkwọ Deuterọnọmi isi nke 22. Ị gaghị ahụ ehi nwanne gị ma ọ bụ atụrụ ya nke na-achọ ifu efu wee zopụ onwe gị n'ebe ha dị. Ị ghaghị iwere ha nyeghachi nwanne gị. Ma ọ bụrụ na nwanne gị anọghị gị nso, ọ bụrụkwa na ị maghị ya, ị ga-ewebatakwa ya n'etiti ụlọ gị, ọ ga-adịkwa n'aka gị ruo mgbe nwanne gị ga-ajụ ese ya, i wee were ya nyeghachi ya. Otu a ka ị ga-emekwara ịnyịnya ibu ya, otu a ka ị ga-emekwara uwe mgbokwasị ya, otu a ka ị ga-emekwara ihe ọ bụla furu efu nke nwanne gị nke na-efunarị ya, ma ị hụtawo ya, ị pụghị izo onwe gị. Ị gaghị ahụ ịnyịnya ibu nwanne gị ma ọ bụ ehi ya dị ka ha na-ada n'ụzọ, wee zopụ onwe gị n'ebe ha dị. Ị ghaghị isoro ya ibuli ha elu. Ihe dịrị nwoke agaghị adịkwasị n'ahụ nwanyị, nwoke agaghị eyirikwa uwe mgbokwasị nwanyị, n'ihi na ihe arụ nke Jehova bụ Chineke gị ka onye ọ bụla bụ nke na-eme ihe ndị a. Mgbe akwụ nnụnụ dị n'ihu gị n'ụzọ, n'osisi ọ bụla ma ọ bụ n'ala, ụmụ nnụnụ ma ọ bụ akwa adịkwa n'ime ya, na-ekpukwasịkwa ụmụ ya ma ọ bụ akwa ya, ewela nne na ụmụ ya. Ị ghaghị ime ka nne nnụnụ laa, ma ụmụ ya ka ị ga-ewere n'onwe gị ka o wee dịrị gị mma, ka e wee meekwa ka ụbọchị gị dị anya. Mgbe ị na-ewu ụlọ ọhụrụ, ị ga-emekwara elu ụlọ gị ihe mgbochi gburugburu ka ị ghara ime ka ọbara dị n'ụlọ gị mgbe mmadụ ga-esi na ya daa. Aghala ụzọ mkpụrụ abụọ n'ubi vaịn gị ka ojuju nke mkpụrụ ị na-agha na ihe omume ubi vaịn gị wee ghara ịdị nsọ. Ejikọla ehi na ịnyịnya ibu ịdọ ihe e ji gwuo ala ubi. Eyila uwe nke e ji ụzọ ihe abụọ kpakọta, bụ ajị anụ na flax n'otu. Ị ga-emere onwe gị ihe ọghọ a kpara akpa n'elu ụsọ anụ nke ihe mgbokwasị gị, bụ nke i ji gbokwasị uwe gị. Mgbe nwoke ga-alụrụ nwaanyị gbakwuru ya kpọọ ya asị, wee bo ya ebubo ihere, wee weta aha ọjọọ n'isi ya, sị, Nwaanyị a ka m lụrụ na nwunye, wee bịaruo ya nso, ma achọtaghị m n'ahụ ya ihe na-egosi na ọ bụ nwa agbọghọ na-amaghị nwoke. Nna nwa agbọghọ ahụ na nne ya ga-ewerekwa ihe na-egosi na nwa agbọghọ ahụ bụ onye na-amaghị nwoke. Ha ga-ewepụkwara ha ndị okenye obodo ruo ọnụ ụzọ ámá. Nna nwa agbọghọ ahụ ga-asịkwa ndị okenye ahụ, Nwa m nwaanyị ka m nyere nwoke a na nwunye, o wee kpọọ ya asị. Ma lee, nwoke ebowo ya ebubo ihere, sị, Achọtaghị m n'ahụ nwa gị nwaanyị ihe na-egosi na ọ bụ nwaanyị na-amaghị nwoke. Ma ndị a bụ ihe na-egosi na nwa m nwaanyị bụ nwa agbọghọ na-amaghị nwoke. Ha ga-agbasakwa uwe mgbokwasị ya n'ihu ndị okenye obodo ahụ. Ndị okenye obodo ahụ ga-ewere nwoke ahụ dọọ ya aka na ntị. Ha ga-erikwa ya nha ọgụ shekel ọlaọcha 5 nye nna nwa agbọghọ ahụ n'ihi na o wetawo aha ọjọọ n'isi nwa agbọghọ nke Izrel na-amaghị nwoke, ya ka ọ ga-abụkwara nwunye. Ọ pụghị ịchụpụ ya ụbọchị ya niile. Ma ọ bụrụ na ihe a bụ eziokwu, na achọtaghị n'ahụ nwa agbọghọ ahụ ihe na-egosi na ọ bụ nwa agbọghọ na-amaghị nwoke, ha ga-emekwa ka nwa agbọghọ ahụ pụta ruo ọnụ ụzọ ụlọ nna ya. Ndị ikom obodo ya ga-ewere nkume tụgbuo ya ka o wee nwụọ. N'ihi na o mere ihe nzuzu n'Izrel, ịkwa iko n'ụlọ nna ya, i wee kpochapụ ihe ọjọọ ahụ n'etiti gị. Mgbe a ga-ahụta nwoke ka ya na nwaanyị na-edina, bụ nwaanyị nke di lụtaworo, ha abụọ ga-anwụkwa, bụ nwoke ahụ nke ya na nwaanyị ahụ na-edina na nwaanyị ahụ, e wee kpochapụ ihe ọjọọ ahụ n'Izrel. Mgbe nwa agbọghọ dị nke bụ nwaanyị na-amaghị nwoke, nke nwoke kwere ịlụ, ma nwoke hụtara ya n'obodo wee soro ya dina, unu ga-emekwa ka ha abụọ pụta ruo ọnụ ụzọ ámá obodo ahụ, unu ga-ewere nkume tụgbuo ha, ha wee nwụọ. Nwa agbọghọ ahụ, n'ihi na o tighị mkpu n'obodo, na nwoke ahụ, n'ihi na o wedawo nwunye mmadụ ibe ya n'ala, i wee kpochapụ ihe ọjọọ ahụ n'etiti gị. Ma ọ bụrụ na nwoke ahụ ahụta nwa agbọghọ ahụ n'ọhịa, bụ nwaanyị nwoke kwere ịlụ, nwoke ahụ ewee jigide ya n'ike soro ya dina, Ọ bụkwa naanị nwoke nke soro ya dina ga-anwụ. Ma ọ dịghị ihe ị ga-emere nwa agbọghọ ahụ, ọ dịghịkwa mmehie ọnwụ dịịrị nwa agbọghọ ahụ, n'ihi na dị ka mgbe nwoke na-ebili imegide mmadụ ibe ya wee gbuo ya egbuo, otu a ka okwu a dị. N'ihi na n'ọhịa ka ọ hụtara ya, nwa agbọghọ ahụ nwoke kwere ịlụ tiri mkpu, ma ọ dịghị onye nzọpụta o nwere. Mgbe nwoke ga-ahụta nwa agbọghọ nke bụ nwanyị na-amaghị nwoke, nke nwoke na-ekweghị ịlụ, o wee jide ya, soro ya dina, e wee hụta ha, nwoke ahụ nke soro ya dina ga-enyekwa nna nwa agbọghọ ahụ ọgụ shekel ọlaọcha 20, ya ka nwa agbọghọ ahụ ga-abụkwara nwunye, n'ihi na o wedawo ya n'ala, ọ pụghị ịchụpụ ya ụbọchị ya niile. Nwoke agaghị ekuru nwunye nna ya, ọ gaghị ekpughekwa uwe kpuchiri ọtọ nna ya.